Ebe no ba Udi town dị n'Udi local government area na Enugu State. Ịna-anya ịhụ na ha ebidogwo emume ihe gbasara mawụ ha Ntinete mawụ anọ. A na-ashiga onye ọbụla na-esoro m okwetibe ebe ọbụla ị na-anọkwa n'ụwa niile mee ka mara ebe ị nọ. Ị na-share vidio ka ọ na-aga viral. Ndị ụmụneke na-emefute mawụ. Amagu Cultural Assembly of ya Association, Amagu Cultural Association. Ahua Goftal Mowa. Oh, Felice. Pourquoi noza? Oh bien quoi? Wow! Share this video, let it go viral. Ị na-agwa ya ebe ishe so na-agwa ya ebe ị nọ. Ntinete mawụ ndị Udi town Amagu Cultural Association Ọhawa. Anyị na-ashia debeli. Wayo! Nene mawụ na-agwa ya ebe ishe so na-agwa ya ebe ị nọ. Yekwana efe Mana kwanu Akwanu mawo. Share this video, let it go viral. Oya na akwado kwe nke ha ọ na-aga. Anyị na-egosi culture dị iche iche na Igbo. Yekwana efe. Share this video. Tell us where you're joining us from. Tell us where you are. Bob ni share serano one in America and Walum. Ndiko shaha deme Wayo ndị Amagu Cultural Association na-agwa ya bụ shese na-agwa ya bụ nọma dị iche iche. Yekwana efe wayo kwe Akwanu mawo Udi na-emefute mawo
Igbo ya anyị na-ekene gị. Mmonwu demenu. Na-emawu. Na-share the video ka ọ na-aga viral. Watching from Abuja in the Canary. Yeah? No way, Mmonwu. What's the town, kind of tata? Why you going? Share this video, let it go viral. Now sharing the video to different WhatsApp platforms, different groups. Maudi chiche, unga huega, egadi chiche. Piccolo watching from Benin, I know Enugu. Now when I have share, and when I have no share video, Kona Gavara, let it trend. Now when I have share, and when I have no do kempa. Bana kwana There, Jenu. We go ya for again. There, Malu. Amawo. Why you go? Ha! Wana kwano. Ye kwana fe. Obia kwan. Aye kulubane me. Ha! Udine mefte mawo. Oh! Ega, okay. Can be ega no. Can chon ega. If ega na bagote. Ega bada wa gba ka ga hu ega very well na mba bada kwa. Ha chune ani ike na carry na carry. Man. Oh, that man, I need canoe. No way, Mmonwu. Udine mefte mawo. Wire. We're calling a wire. Oh, coach, I can't have also. I change location chọn ndị ọzọ ọnụ mgbara ka ahịa niile na-eme na-akpọtụ gba ya aha gị
tata. Ndị ka o si agakwana. Deme. Anyị ekene gị. Uzi nwere ihe. Anyị na-achụ ndeme. Demenu. Why kwa? Ndị nke m ka unu bụ. Mekwe na ịga achafụla achafụ. Akwụ na ahụ mmọnwụ dị iche iche nọ n'ụdị. Anyị mechaa ebe a na anyị agbadawa ewu si eti mmanwụ. Ịkwala ewu. Na-emeri. Na-ahụ ịga nọ n'ihe a na-eme. Ịga so n'ihe a na-eme life and direct. Deme. Anyị na-ekene unu. Ụdị town ga-adị hot tata. Ị ga-ahụ ịga dị iche iche ma dị iche iche na ya. Ịga chafụla achafụ. Ịga jere Harvard. Ịga dị sharp. Ịga dị sharp.